Otu na-akwụ maka echichi ọzọ na Amawbia n'okpuru ọchịchị ime obodo Awka South bụ ndị nke rọpụtarịrị Chief Godi Aronu dịka onye President General nke ya bụ obodo. Nke a bụ nke mezuru ka amata site na okwu nke a gwara ndị nta akụkọ na obodo ahụ. Chibuzo Okoye ga-nọ n'akụkụ iwetara anyị akụkọ ndị nke fọdụrụnụ. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka onye isi ọzọ nke ọzọ Society Amawbia bụ Maazị Dan Maduka kpọkuru Gọvanọ Chukwuma Soludo na ndị ọrụ nchekwa dị iche iche ka ha gbatara obodo Amawbia ọsọ enyemaka tupu nnukwu ọgbaghara abata na ya bụ obodo. Maazị Maduka gara n'ihu kọwaa na ya bụ mwepụ nke a na-ekwu na enwepụrụ onye President General obodo ahụ bụ Maazị Emeka site n'aka Maazị Emeka Maduka na ndị otu ya bụ nnọọ asị doro anya ma bụrụ ihe ha mere ka ha nwee tinye ọgbaghara na obodo Ọka ya na imebigasị ọlụ dị iche iche Gọvanọ Chukwuma Soludo na-alụ ma kwuo na ndị ahụ na-ezukọsi anị ndị Amawbia ọkachasị na-agụ Amawbia agaghị ekwuru Amawbia ọnụ ha ma ọlị. Ya bụ onye isi ọzọ gara n'ihu mee ka mata na Maazị Emeka Maduka abụghị ya bụ osote eze Amawbia maka na onye kwesịrị ikpube ya bụ okpu nwụrụ ka ọ fọdụrụ awa 6 ka ekpube ya bụ okpu. Ya bụ onye isi ọzọ Amawbia kwukwara na Maazị Emeka Maduka abụghịzi onye ọzọ ma ọlị nke o ji abụ onye nze n'obodo Ngene Village maka na ọ kwụghị ụgwọ nde naira 11 nke a gwara ya na ọ ga-akwụ maka alụ ọkpara. Onye enyemaka nyere ndị otu ahụ n'ebe ọ metụtara ikpe nkwụmọtọ bụ Maazị Nelson Uzegbo kpọkụziri gọọmenti Anambra steeti na ndị ọrụ nchekwa niile ka ha bịa gbatara obodo Amawbia ọsọ enyemaka ma mee ka mata na ihe kacha mkpa nke ha na-arịọ bụ ịhụ na udo na ịfụnanya tọrọ atọ laghachitere n'obodo Amawbia site na Amawbia nke dị n'okpuru ọchịchị Awka South. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.